gị onye ọma na-ege anyị ntị ugbu a n'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah na-agakwa n'iru inyechapụ anyị nkụzi ihe nke isiokwu ya bụ nlụsi ọlụ ike na ịgba mbọ nke onwe. Anyị ga-ahụ ka Pọl si kwụsị ike ime ka ọ bụ ihe doro anya na nzọpụta nke anyị nwere n'ime Kraịst Jizọs na-atụ aka n'otu ihe nke bụ nwere onwe n'ibi ndụ dịka Chineke siri chọọ, na-abụghị dịka ụkpụrụ, omenala na iwu dị iche iche siri chọọ. Ugbu a, ana m agba gị ume ka ị gee ntị dịka ị na-eme nke a, ka Onyenwe anyị nọnyere gị n'aha Jizọs. Amen. N'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe akwụkwọ ndị Galatia, anyị ka na-akwa n'iru n'ileba anya n'isiokwu ahụ bụ nke anyị hụrụ na nnọkọ anyị n'oge gara aga, nke anyị kpọrọ nlụsi ọlụ ike na ịgba mbọ nke onwe. Nlụsi ọlụ ike na ịgba mbọ nke onwe. Chetakwa na ọ bụ site n'akwụkwọ ndị Galatia isi 2 malite n'ahịrị nke 11 ruo na nke 21 ka anyị were ihe ọmụmụ a. Ọ bụrụ na ịnọnyere anyị na nnọkọ anyị n'oge gara aga, ị ga-echeta na anyị hụrụ Pita onye ụjọ. Anyị hụkwara nguzogide nke Pọl guzogidere Pita. Anyị hụrụ iru abụọ nke Pita. Anyị hụkwara nlụpụta nke nguzogide nke Pọl guzogidere Pita lụpụtara. Ọ bụghịkwa naanị nke anyị gara n'iru ma hụkwa Pọl nwoke nwere agbamume. Anyị hụrụ nzaghachi nke o nyere Pita n'iru ọha. Anyị hụrụ ịtụ mmehie n'anya nke ọ tụrụ Pita. Anyị akwa n'iru ugbu a ịhụ nchịkọta okwu n'ụzọ doro anya. Ugbu a Pọl gara n'iru n'ikwu ụfọdụ ihe banyere ụkpụrụ nke ozizi. Ndị a bụkwa ya bụ obi nke ebe ọgụgụ ndị a. Ka anyị were ya ụkwụ n'ụkwụ ka ihe ọbụla ghara ifunarị anyị. Ahịrị nke 15 nakwa nke 16, ọ sịrị, anyị onwe anyị, ọ bụ ezie na anyị bụ ndị Juu dịka esi mụọ anyị, bụrụkwa ndị na-abụghị ndị mmehie, ndị sitere na ndị mba ọzọ, ma ebe anyị matara na agụghị mmadụ na onye ezi omume site n'ọlụ dị iche iche nke iwu, ma ọ bụ naanị okwukwe ekwere na Jizọs Kraịst ka eji gụọ mmadụ na onye ezi omume. Ọ bụ na anyị onwe anyị kwere na Kraịst Jizọs ka e wee gụọ anyị na ndị ezi omume site n'okwukwe anyị kwere na Kraịst, ọ bụghịkwa site n'ọlụ dị iche iche nke iwu. N'ihi na site n'ọlụ dị iche iche nke iwu, ọ dịghị anụ arụ ọbụla bụ mmadụ a ga-agụ na onye ezi omume. Ugbu a hụta n'ahịrị nke 16, ugboro 3 ka anyị gụrụ na nzọpụta bụ site n'okwukwe na Kraịst Jizọs, ọ bụghị site n'ọlụ dị iche iche nke iwu. Na nke mbụ na mbụ, e nwere eziokwu nke guzoro onwe ya. Nke ahụ na-asị, agụghị mmadụ na onye ezi omume site n'ọlụ dị iche iche nke iwu, ma ọ bụ naanị okwukwe ekwere na Jizọs Kraịst ka eji gụọ mmadụ na onye ezi omume. Ihe na-esikwa nke a bụ eziokwu nke bụ kpọmkwem, nke na-asị, ọ bụ na anyị onwe anyị kwere na Kraịst Jizọs ka e wee gụọ anyị na ndị ezi omume site n'okwukwe anyị kwere na Kraịst, ọ bụghịkwa site n'ọlụ dị iche iche nke iwu. N'ikpeazụkwa, e nwere eziokwu nke zuru ọha, nke na-asịkwa, n'ihi na site n'ọlụ dị iche iche nke iwu, ọ dịghị anụ arụ ọbụla bụ mmadụ a ga-agụ na onye ezi omume. Ị hụrụ ya, ụzọ eziokwu 3 ndị dị mkpa nke ukwuu: eziokwu nke guzoro onwe ya, eziokwu nke bụ kpọmkwem, nakwa eziokwu nke zuru ọha. Nke a dị ukwuu. Ugboro 3 n'ime otu ahịrị nke akwụkwọ nsọ a gwara anyị na apụghị ịgụ mmadụ ọbụla na onye ezi omume site n'ọlụ dị iche iche nke iwu, kama naanị ụzọ a pụrụ isi gụọ mmadụ na onye ezi omume, naanị ụzọ a pụrụ isi gụọ gị na onye ezi omume bụ site n'okwukwe nke ị kwere na Kraịst Jizọs. Ihe Pọl na-achọ ịgwa Pita bụ nke a: Pita, gị onwe gị nakwa m onwe m, anyị bụ ndị Juu site n'ọmụmụ. Anyị tolitere n'ịgba mbọ idebe iwu, ma mgbe e mesịrị, anyị chọtara Kraịst site na amara Chineke. Anyị chọpụtakwara na ọ bụ ihe a na-apụghị mee bụ mmadụ ịdị ndụ site n'ọlụ dị iche iche nke iwu. N'ezi ụmụnne m na ụmụnna m, Martin Luther ghọtara ihe niile nke anyị na-ekwu banyere ya taa. Ọ bụ ya bụ onye kwenyere na ịgụ mmadụ na onye ezi omume site n'okwukwe, n'ihi na ọ dịrị mkpa nke oke onye ya. O kwuru banyere ihe ndụ ya dịrị ka ya tupu o zute Kraịst Jizọs. Gee ntị, ọ sịrị, ya ebiri m ndụ nke na-enweghị ntụpọ dịka onye mọnk, onye ozi kewapụrụ onwe ya iche, ma oge niile anara m enwe mmetụta na m bụ onye mmehie, onye obi ya na-ama ikpe oge niile n'iru Chineke. Ekwenyeghịkwa m na emewo m dịka ọchịchọ obi ya siri dị site n'ọlụ m niile dị iche iche. Ya mere, kama m ga-enwe okwukwe n'ebe Chineke ezi omume anọ, onye na-enye ndị mmehie ntaramahụhụ, akpọrọ m ya asị n'ime obi m. Dịka onye otu nzukọ, Martin Luther nwara ihe niile nke ọ pụrụ ime. O jiri ụtalị pịarụsịa akpụkpọ arụ ya, o jiri okwute kawasie onwe ya n'aka nakwa n'ikpere, ebe ọ na-eche na eleghị anya nke a ga-eme ka Chineke nabata ya. Ọ gbara mbọ niile dị iche iche iwepụ ọtụtụ afọ site n'afọ ndị ọ ga-anọ na pọgatrị
site n'ime gịnị? Site n'ịlụ ezi ọlụ dị iche iche. Ọ lụrụ ọlụ ma gbakwa odibo ka e wee nwee ike gụọ ya n'onye ezi omume ma oge ọbụla o mesịrị ihe ndị a. Mgbe ọbụla o mesịrị ihe niile ndị a, ọ na-agakwa n'iru inwe mmetụta nke ihere nakwa obi ọmịmikpe ha na-anọgidekwa. Ma otu ụbọchị Chineke batara site n'inye ya otu ahịrị nke akwụkwọ nsọ site n'akwụkwọ ndị Rom. Akwụkwọ ndị Rom isi mbụ ahịrị nke 17. Ebe ahụ na-asị otu a: n'ihi na a na-ekpughe ezi omume Chineke n'ime ya site n'okwukwe ruo n'okwukwe, dịka e deworo ya n'akwụkwọ nsọ si, ma onye ezi omume ga-esite n'okwukwe dị ndụ. Dịka Martin Luther siri kwuo, ọ bụkwa otu ahịrị a nke sitere n'akwụkwọ nsọ gbanwere ndụ ya kpamkpam. Mgbidi niile nke ọlụ dị iche iche nke iwu nakwa ịgba mbọ nzọpụta onwe darisịrị. Ọtụtụ afọ mgbe nke a gasịkwara, Martin Luther leghachiri anya n'azụ na mkpa nke a dị, wee dee ahịrịokwu ndị a. Ọ sịrị, nke a nke bụ ịgụ mmadụ n'onye ezi omume site n'okwukwe bụ ya bụ eziokwu nke ozi ọma. Ọ bụ ya bụ isi ihe nke ụkpụrụ ozizi nke ndị nke Kraịst. N'ime ya kwa ka ihe ọmụma niile nke ịdị nsọ niile nọ. Ya mere, ọ bụ ihe dị oke mkpa na anyị kwesịrị ịma ya nke ọma. Anyị kwesịrị ịkụziri ya ndị ọzọ. Anyị kwesịkwara ime ka ọ banye ha n'obi oge niile. Ịgụ mmadụ n'onye ezi omume site n'okwukwe. Elega anya, ajụjụ gị ugbu a bụ, gịnị ka nke a pụtara? Onye ọzụzụ atụrụ, gịnị bụ ịgụ mmadụ n'onye ezi omume site n'okwukwe? Ịgụ mmadụ n'onye ezi omume bụ ọlụ nke amara Chineke nke mmadụ na-erughị eru inweta, nke na-eme ka Chineke gụọ onye mmehie na onye ikpe na-amaghị. Ọ bụghị naanị ịgbaghara ya ma rapụkwa ya ka ọ laa, kama ịnabata ya nakwa imeso ya dị ka onye ezi omume. Nke a bụ ihe ọ pụtara. Ị kwenyere na Chineke na-eme nke a? Ọtụtụ afọ ndị gara aga, mgbe m na-alụpụta ụgbọ na-adịghị enye obisi ike ọbụla nke anyị na-akpọ warranty taa n'elu ngwa ahịa ha, enwere otu nwoke onye mba England, nwoke bara ọgaranya nke ukwuu, onye zụrụ otu ụgbọala Rolls Royce. O jikwa ụgbọala mee njem gaa mba France. Ebe ụgbọala nọkwa wee nwee nsogbu, o zigara ndị rụrụ ụgbọala ozi site n'ịkụrụ ha igwe waya. Ha wee zipụ otu onye ọrụ ụgbọala ka o jee zute nwoke ahụ na mba France. Onye ọrụ ụgbọala jiri ụgbọelu rute na mba France ịmata ihe bụ nsogbu nke ụgbọala ahụ. Mgbe ọ matasịkwara ihe bụ nsogbu nke ụgbọala ahụ, o jikwara ụgbọelu laghachikwa mba Britain n'ụlọ ọrụ ha iweta ngwongwo ọrụ ndị a chọrọ iji wee dozie ụgbọala ahụ. Ọ laghachikwara France dozie ụgbọala ahụ. Nwoke ahụ wee nwekwa ike ịga n'iru na njem ya. Nke a bụrụ ọgbọ nke dị iche site n'ọgbọ nke anyị taa, n'ihi na n'oge ahụ ụgbọelu abụghị ihe onye ọbụla nwere ego ịbanye n'ime ya, ọbụnadị ndị ọgaranya. Ọ dị mma, oke mba England a na-atụ anya na ndị ụlọ ọrụ ụgbọala Rolls Royce ahụ ga-ewetara ya ụgwọ oriri na nke ukwuu nke ọ ga-akwụ maka ọlụ ha. Ma mgbe ọtụtụ oge gasịrị, ọ dịghị ozi ọbụla o nwetara maka ụgwọ ọbụla. O dere akwụkwọ ozi degara ndị ụlọ ọrụ ụgbọala ahụ ikele ha maka ezi ọlụ nke ha lụrụ ya n'ụbọchị ahụ mgbe ụgbọala ya nwere nsogbu n'ime mba France, wee chetakwara ha na ha ka zitere ya ụgwọ nke o kwesịrị ịkwụ ha, ma ọ bụ ego ole nke o kwesịrị ịkwụ maka ọlụ ahụ nke ha lụrụ. Nwoke na-adịghị anya, ọ natara akwụkwọ ozi nke sitere n'ụlọ ọrụ ụgbọala ahụ. Akwụkwọ ozi ahụ sịkwara, nna anyị ukwu, anyị amaghị ihe ọbụla banyere nsogbu ọbụla nke ụgbọala gị nwere n'oge ọbụla. Ọ dịghịkwa n'ime akwụkwọ ndekọ anyị. Ị hụrụ ya? Nke a bụ kpọmkwem ihe ọ pụtara bụ mmadụ ịbụ onye agụrụ na onye ezi omume site n'amara. Oge ụfọdụ a na-eji okwu a ka ọ bụrụ dị ka a ga-asị na emebeghị mmehie mbụ. Okwu a nke bụ ịgụ n'onye ezi omume bụ ime mmadụ ka ọ dị ka a ga-asị na ọ dịghị mgbe ọbụla o mejọrọ ihe. Ịbụ onye agụrụ n'onye ezi omume pụtara na Chineke enweghị ndekọ ọbụla ma ọ bụ ngụkọ ọbụla ma ọ bụ ihe ndetu ọbụla nke o deturu banyere ndụ gị inwe nsogbu ọbụla nke mmehie ọbụla n'oge ọbụla. Haleluya! Anyị bụ ndị agụrụ na ndị ezi omume. Ọ ga-amasị m ịgwa anyị otu ihe iwu apụghị ime nke a. Naanị ihe iwu pụrụ ime bụ ịma anyị ikpe. Iwu pụrụ igosi gị erughị eru gị, ma ọ pụghị ime ihe ọbụla banyere gị irute n'eluigwe ma ọ bụkwanụ ịkpọje gị eluigwe. Ma Chineke rọpụtara ụzọ site n'ọkpara ya bụ Kraịst Jizọs, onye bịara n'elu ụwa ebe a ma nwụọkwa ọnwụ n'elu obe wee kwụọ ụgwọ niile nke mmehie anyị. Ugbu a kwa, Chineke jupụtara n'ịhụnanya nakwa n'ezi omume.
ịhụnanya ruo n'ịkpọbata anyị n'eluigwe, ma ezi omume ruekwa n'ịkwụzu ụgwọ niile nke mmehie anyị. Ya mere, mgbe o lere anya n'akwụkwọ ndekọ anyị n'eluigwe, o wee hụ aha nke bụ David Jeremaya. Ọ na-etinyere m good ọdụ ogologo ma sịkwa, ọ dịghị nnọọ mgbe ọbụla o mehiere. Haleluya! Ma nke bụ eziokwu bụ na emejọrọ m ihe ọtụtụ oge. Emehiere m, ma Chineke na-ahụta m dịka a ga-asị na ọ dịghị mgbe ọbụla ma ọ bụ oge ọbụla nke m mejọrọ ihe n'ime ndụ m niile. Lee ka nke a siri dị ebube, bụ mgbaghara nke anyị na-anata site na amara nke Kraịst Jizọs na-enye. Ugbu a Pọl mara kpọmkwem ihe ị na-eche n'ime obi gị, n'ihi na ọ bụghị ya dere okwu ndị a, kama ọ bụ mmụọ nsọ Chineke. N'ihi na ihe ọtụtụ mmadụ na-eche mgbe ha nụrụ nke a bụ, ị na-agwa m na m pụrụ ibi ndụ m ka o siri masị m na-enweghị nsogbu ọbụla. Ya mere, n'ahịrị nke 17 nakwa ahịrị nke 18 anyị gụrụ okwu ndị a. Ọ sịrị, ma ọ bụrụ na a hụrụ na anyị onwe anyị bụkwa ndị mmehie, mgbe anyị na-achọ ụzọ a ga-esi gụọ anyị na ndị ezi omume n'ime Kraịst. Ọ bụ na Kraịst bụ onye na-eje ozi mmehie, Chineke ekwela. N'ihi na asị na ihe m kwatụrụ ihe ndị a ka m na-ewulikwa elu ọzọ dịka ụlọ, ana m eme ka mmadụ mara na abụ m onye njehie. Ị hụrụ ya? Pọl n'ebe a ugbu a chọrọ ime ka otu ihe doo anyị anya banyere otu n'ime ebubo nke a na-ebo ozi ọma nke amara nakwa ịgụ na onye ezi omume site n'okwukwe. Ewepụtara m n'ebe a ahịrị ole na ole nke sitere n'otu akwụkwọ nke otu nwanna dere, iji gosi anyị ihe ndị mmadụ na-ebu n'obi mgbe ọbụla ha nọrọ banyere ihe anyị na-ekwu maka ya. O dere sị, Jeremaya, ụkpụrụ ozizi a nke ị na-akụzi, nke bụ ịgụ mmadụ n'onye ezi omume site n'okwukwe nke o kwere na Kraịst, na-enweghịkwa ndabere n'ọlụ niile nke iwu, bụ ụkpụrụ ozizi nke ọghọm dị ukwuu dị n'ime ya. Ọ na-eme ka echiche uche nke mmadụ ime ihe ziri ezi oge niile dị ala nke ukwuu. Ọ bụrụ na a pụrụ ịnabata mmadụ naanị site n'inwe ntụkwasị obi na okwukwe n'ebe Kraịst nọ, na-etinyeghị ezi ọlụ ọbụla n'ime ya, ihe ị na-eme bụ inye ha agbamume imebi iwu. Ụmụnne m na ụmụnna m, ndị na-agba ozi ọma nke amara ụkwụ na-asị na ọ bụrụ na Kraịst Jizọs na-agbaghara anyị, na-agụkwa anyị na ndị ezi omume site na amara, ọ bụghịkwa site n'ịlụ ezi ọlụ ka anyị si enweta ego na ndị ezi omume. Ajụjụ ha ugbu a bụ, ọ bụ na Kraịst na amara ya abụghị ihe ngọpụ nye ndị mmadụ ibi ndụ n'ime mmehie, nke omeghị ka Kraịst ghọọ onye ozi nke ime mmehie? Ma nke a ekweghị Pọl ghọta ma ọlị. Ya mere Pọl sịrị, tụfịa kwa, Chineke ekwela. N'ihi na nye Pọl nakwa nye anyị onwe anyị, ịgụ mmadụ na onye ezi omume abụghị naanị ihe ọma mere anyị, kama ọ bụ ihe ọma nke mere n'ime ndụ anyị. Ọ bụ ihe nke mere n'ime anyị. Ọ bụghị naanị ihe mere anyị, kama ọ bụ ihe mere anyị. Mgbe a gwara anyị na mmadụ abụrụwa onye agụrụ dịka onye ezi omume, ihe ọ pụtara karịrị na onye ahụ abụrụwa onye agụrụ na onye ikpe na-amaghị. Usoro nke ịgụ mmadụ na onye ezi omume nwere ihe nlụpụta dị ukwuu n'ime obi nakwa n'ime ndụ onye ahụ bụ onye agụrụ na onye ezi omume. Ọ bụghị naanị ụzọ Chineke siri ahụta ya bụ ihe gbanwerenụ, kama ya onwe ya na-agbanwe n'ụzọ pụtara ihe. Mgbe Chineke na-agụ mmadụ na onye ezi omume, ọ na-etinye mmụọ nsọ ya n'ime onye ahụ, wee mee ka ndụ onye ahụ nọọ n'oyiyi nakwa ụdịdị nke ịgụ na onye ezi omume nke agụrụ ya. Ya mere, anyị gụrụ n'akwụkwọ ndị Kọrịntị nke 2:5 ahịrị nke 17 nke na-asị otu a, ya mere ọ bụrụ na onye ọbụla dị n'ime Kraịst, ọ sị na gịnị mere? Ọ bụ onye ekere ọhụụ, ihe ochie agasiwo, lee, ha aghọwo ihe ọhụụ. Ị hụrụ ya? Mgbe ị bụ onye agụrụ na onye ezi omume, ọ bụghị naanị okwu ọnụ nke e kwuru banyere gị agụwo ya na ezi omume, ọ natawa amara Chineke, ọ ghọwo onye agụrụ na onye ezi omume. Mba, ọ bụrụ na agụwo gị na onye ezi omume, ihe ọ pụtara bụ na agbanwewo gị, ndụ gị aghọwo ihe agbanwere agbanwe. Akwụkwọ nsọ sịrị na mmụọ nsọ na-amalite ibi ndụ n'ime gị. Mgbe mmụọ nsọ bịakwara biri ndụ n'ime mmadụ, onye na-etinye ataṅụ nke na-ama ọkwa mmehie, amaghị m ma ị nwetara nke a mgbe a zọpụtara gị. Mmụọ nsọ na-amalitekwa ọlụ ya n'ime ndụ gị. Ọ bụghị nrụgide nakwa nkwagide nke sitere n'ezi na-asachapụ anyị, kama ọ bụ nrụgide na nkwagide nke mmụọ nsọ Chineke nke sitere n'ime anyị. Akwụkwọ nsọ mekwara ka anyị mara na ị na-enweta ụdịdị nke Chineke n'ime gị. Ya mere, ọ bụrụ na ị bụ onye a gụrụ dịka onye ezi omume, ị pụghị ịpụ ma malitekwa ibi ndụ gị na-ezighị ezi. Ị pụghị ịpụ
ma malitekwa ibi ndụ nke na-adịghị ọcha. Ọ dịkwa mkpa na anyị mere ka ọ pụta ihe n'ebe a. Onye ọbụla sịrị gị, abụ m onye azọpụtaworo, ma apụrụ m ime ihe ọbụla masịrị m n'ihi na azọpụtara m site na amara. Emesịakwa aga m arịọ mgbaghara mmehie. Ezi enyi m, ọ dị ezi mma ma dịkwa ezi mkpa na ị gwara onye ahụ si ya, nna, ọ kara gị mma na ị dara n'ikpere gị abụọ wee nweta nzọpụta. Gaa ka gị na Chineke mee udo, n'ihi na ọ ga-abụ na ọ dịghị mgbe ọbụla azọpụtara ihe dị otu a. Ma ọ bụkwa na eleghị anya ha echefuola ihe ọ bụ mmadụ ịbụ onye nke Kraịst. Ọ dịghị onye ọbụla azọpụta, onye ọbụla natara amara Chineke nke na-agbanwe ndụ, onye pụrụ ịsị na n'ihi amara Kraịst na ọ pụrụ ị na-agagharị na-ebi ndụ na ajọ omume. Ịgụ mmadụ na onye ezi omume bụ otu n'ime agbamume dịkarịsịrị elu nke na-akwagide mmadụ ibi ndụ ezi omume nakwa ndụ odido nsọ. Akwụkwọ nsọ gwara anyị n'akwụkwọ Taịtọs isi 2 ahịrị nke 11 nakwa nke 12, ọ sị, e gosiri amara nke Chineke na-ewetara mmadụ niile nzọpụta, nke na-adọ anyị aka na ntị ka anyị wee ji asọpụrụ gị Chineke na-agụ ihe ọjọọ dị n'ụwa, wee dị ndụ uche zuru oke na nke ezi omume na nke ịzọpụrụ Chineke n'oge dị ugbu a. Ị hụrụ ya? E gosiri amara nke Chineke. Amara na-akụziri anyị ihe ndị a. Ihe amara na-akụziri anyị bụ ịsọpụrụ Chineke. Ihe amara na-akụziri anyị bụ ịgbara ajọ ihe ọsọ. Amara na-adọ anyị aka na ntị ka anyị wee gbanarị asọpụrụ gị Chineke nakwa ajọ ihe niile nke dị n'ime ụwa, wee bie ndụ uche zuru oke na nke ezi omume na ịsọpụrụ Chineke ọbụna dị n'ime ọgbọ dị ugbu a. Pọl na-akọwa na ebe anyị bụ ugbu a ndị e kere ọhụrụ n'ime Kraịst, n'ihi na agụwo anyị na ndị ezi omume n'ime ya, anyị apụghị ịlaghachi na ndụ ochie anyị, n'ihi na ndụ ahụ abụrụwo ihe onye nwe anyị kagburu akagbu. Chineke na-enye anyị agụ ọhụrụ maka odido nsọ. Ọ na-enye anyị olileanya ọhụrụ maka eluigwe. Ọ pụtaghị na anyị apụghị ịzọkara mmehie ọzọ. Anyị pụrụ ịzọkara mmehie, kama anyị achọghị itinye ụkwụ n'ime mmehie ọzọ. Mmehie ugbu a bụ ihe na-asọ anyị oyi. Mgbe ọbụla anyị mekwara nke a, mgbe ọbụla anyị zọkara mmehie, anyị na-enwe mwụta dị ukwuu. Anyị na-enwe mwụta nke na-esite n'ala ala obe. Ọ dị ka mmadụ onye isi mgbaka, onye na-arahụ ụra n'ebe a na-aga mkposi. Ọ dịkwa ihe ọbụla ihe ure dị iche iche bụ nye ya, ha adịghị asọ ya oyi. Ma otu ụbọchị a gwọrọ ya site n'ọrịa nke isi mgbaka. Ọ bụrụkwa na ọ na-aga ije ugbu a wee zọnye ụkwụ n'ihe rere ure na-amaghị ama, ọ na-agbarụ iru ya nke ukwuu, chọkwa ebe ọ ga-ehichapụ ya. Chetakwa n'oge gara aga ọ na-arahụ ụra n'elu ya. Ọ bụrụ na e nwere onye ị maara, onye na-aga n'iru inwe obi aṅụrị ịrahụ n'elu mmehie, nke bụ eziokwu bụ na onye ahụ enwetabeghị ọgwụgwọ nsọ nke nzọpụta. Nke a pụrụ idoga anya. Amaara m ọtụtụ mmadụ ndị nara ebi ndụ ochie n'ụwa ochie. Ha nara aṅụ mmehie dị ka mmiri. Ọ dịkwa nsogbu ha nwere n'ime onwe ha banyere nke a. Ha adịghị eche echiche ọbụla banyere ya. Ọ bụ ihe ha na-eme oge niile. Ọ bụ naanị ihe ha maara ka esi eme ya. Ma mgbe ha ghọrọ ndị nke Kraịst, ha apụghịkwa ime nke ọzọ. Haleluya! Mgbe ọbụla ha chọpụtara na ha emewo ihe ọbụla nke na-agaghị atọ Chineke ụtọ, onye ahụ bụ onye nyere onwe ya maka ndụ anyị, ha na-enwe mwute dị ukwuu. Mmehie na-etiwe obi nke onye nke Kraịst, n'ihi na ọ bụ ezie na anyị ka nọ n'akpụkpọ nke anụ arụ, ma Chineke na-enye anyị ụdịdị ọhụrụ nakwa obi ọhụrụ nke kpọrọ mmehie asị, dịka Chineke n'onwe ya siri kpọọ mmehie asị. Ụdịdị ọhụrụ a nke anyị nwekwara ga-achịkwa isi n'ime ndụ anyị ma ọ bụrụ na anyị kwenye ya. Ọ bụghịkwa naanị nke a, enwere mpụta ihe nke ihe dị ugbu a. Anyị pụkwara ịhụta nke a n'ahịrị nke 19 nakwa ahịrị nke 20. Ọ sị, n'ihi na mụ onwe m sitere n'aka iwu nwa n'ebe iwu dị ka m wee dị ndụ n'ebe Chineke nọ. Akpọgidekọwo mụ na Kraịst n'obe. Ọ bụghịkwa mụ onwe m na-adị ndụ ọzọ, kama ọ bụ Kraịst na-adị ndụ n'ime m. Ma ndụ ahụ m na-adị n'anụ arụ ugbu a, ana m adị ya n'okwukwe, bụ nke m kwere n'ọkpara Chineke, onye hụrụ m n'anya rọrakwa onwe ya nye n'ihi m. Ị maara ihe mere ị pụghị ịga n'iru ibi ndụ n'ime mmehie mgbe ị ghọsịrị onye nke Kraịst? Ọ bụ n'ihi na ọ bụghịzi gị onwe gị na-adị ndụ. Haleluya! Ịnwụwo ugbu a kwa, ọ bụ Kraịst na-adị ndụ n'ime gị. Kraịst ọ ga-eme mmehie? Echeghị m. Ma mgbe ọ bụla ị dabara n'ime mmehie, ọ bụ n'ihi na anụ arụ welitere isi ya megide ọchịchị Kraịst n'ime ndụ gị. Ma ọ dịkwa mkpa ka ị mata na Kraịst na-abịa were ọnọdụ n'ime ndụ gị. Mmadụ bịara kụọ aka n'ụzọ ụlọ gị mgbe ị ghọworo onye nke Kraịst. Ọ chọkwara ka unu jee kporie mgbe n'ime mmehie. Naanị ihe ị nwere ịgwa ya bụ, ọ bụghịzi m onwe m bi ebe a ugbu a, akwapụrụ m izuụka ole na ole gara aga, azọpụtara m mgbe kwapụ. Ọ bụ Kraịst bi ebe a ugbu a. Ị nwere ike kpọrọ ya ma ọ bụrụ na ị chọọ. Nke ọ bụghị ezi ọsịsa. Nke a bụ mpaghara akwụkwọ nsọ
nke dị ukwuu rienne, ruekwa na anyị apụghị ịmụcha ya na nkeji ole na ole nke anyị nwere. Ma ọ ga-amasị m ka m nyere gị aka ịghọta ihe isi nke a niile bụ nchịkọta nke dị ukwuu nke dị n'ahịrị nke 21. O kwuru ya n'ebe ọ pụtara ihe. Ọ sịrị, ajụghị m amara nke Chineke, n'ihi na a sị na ezi omume abịa site n'aka iwu, ya mere Kraịst nwụrụ n'efu. Ọ bụrụ na a pụrụ ịzọpụta mmadụ site n'ịlụ ezi ọlụ, Kraịst adịghị mkpa ọbụla ọ dị nye anyị. Chineke agaghịkwara ezipụ ya ka ọ bịa taa ahụhụ dị ike nke ukwuu n'ime ụwa nke dị njọ nke ukwuu dịka o mere. Eugene Peterson na nsụgharị nke akwụkwọ nsọ The Message sịrị na ọ bụrụ na anyị gaa n'iru n'inwe ntụkwasị obi n'ọlụ dị iche iche nke iwu, ọnwụ Kraịst ga-abụ ihe na-abaghị uru ma ọlị. Ị pụghị ịghọ onye nke Kraịst site n'ịlụ ezi ọlụ. Ị pụghị ibi ndụ nke onye nke Kraịst site n'ịlụ ezi ọlụ. Akwụkwọ ndị Galatia na-akụziri anyị na ọ bụrụ na ị pụghị ịbụ onye a zọpụtara ma ọ bụghị site na amara, ị pụghịkwa ibi ndụ nke onye nke Kraịst ma ọ bụghị site na amara. Nsogbu nke ndị nzukọ Galatia nwere bụ na ha kwenyere na Kraịst Jizọs ma nabatakwa amara ya nke o nyere n'efu. Mgbe ha mesịkwara nke a, ha laghachiri azụ n'ụzọ ochie ha, laghachi azụ ibi n'ebe ha nara ebi n'oge gara aga, ịgba mbọ itinye ihe n'elu ya, ime ka ọ dịtụ nwa ike. Ihe ha na-asị bụ, ọ bụrụ na amara dị mma, ọ bụrụkwa na m tinye ya nwa obere ọlụ nke aka m, nke a ga-eme ka ọ dị mma karịa. Mba, ọ bụghị eziokwu. Nsọpụta bụ site na amara, ọ bụkwa naanị site na amara. Haleluya! Ọ dị mgbe ọbụla ị kwụsịrị ma chee banyere nke a, na ọ bụrụ na itinye ọlụ n'ime nzọpụta na ọ bụ ikwulu Chineke, ị ga-asị onye ọzụzụ atụrụ, gịnị ka ị na-ekwu? Lee ihe m na-ekwu n'ebe a. Dịka Jizọs kwụrụ n'elu obe n'etiti ndị ori abụọ, ọ sịrị, ọ gwụsiwo. Ma gị onwe gị na-asị, Jizọs, biko achọrọ m ịgbakwunye ihe ole na ole n'elu ihe ahụ nke sịrị ọ gwụsiwo. Kraịst sị, mba, ọ gwụsiwo. Alụsiwo m ya, asachapụwo mmehie gị, akwụwo m ụgwọ nke mmehie gị niile, agbagharawo gị. Ị na-ajụ sị, ọ dị mma, kedụkwanụ maka mmehie ndị nke ugbu a? Ndị mmadụ na-ajụ m ka oge niile. Mgbe Jizọs nwụrụ n'elu obe, ọ gbaghara anyị mmehie ndị gara aga, ndị dị ugbu a, nakwa ndị na-abịa abịa. Agbagharawo mmehie gị niile. Mgbe ọbụla ị laghachikwara azụ ma sịkwa, nke a bụ eziokwu, ma ọ ga-amasị m ịgbakwunye ihe n'elu ya, ihe ị na-ekwu bụ, onye nwe m, anụrụ m mgbe ị sịrị m na ọ gwụsiwo n'elu obe, ma ekwenyeghị m nke a. Ya mere aga m alaghachi, aga m enyekwara gị aka, onye nwe m, n'ihi na amaara m na ọ dịghị ụzọ ọbụla naanị gị pụrụ isi mee ya. Izu gị, biko ndị enyi m, unu emela nke a. Dịka anyị na-abịa na njedebe, aga m akọrọ anyị otu akụkọ. Ihe karịrị afọ 20 gara aga, ndị isi ọchịchị obodo Brazil nyefere ndị nke Kraịst abụọ otu ụlọ mkpọrọ. Agbanwekwara aha nke ụlọ mkpọrọ a ka ọ bụrụ Humaita. Ihe ha bụkwa n'obi bụ ka e were usoro ụkpụrụ ndị nke Kraịst hazie ụlọ mkpọrọ a. Ewezugakwa mmadụ abụọ ndị e goro ọlụ, ọ bụ naanị ndị mkpọrọ ji aka ha alụ ọlụ niile. Ezinụlọ ndị nwere mmasị pụrụ ịbịa kpọrọ onye mkpọrọ ọbụla masịrị ha ka ọ lụọra ha ọlụ, ọbụna tupu nakwa oge mgbe o siri n'ụlọ mkpọrọ pụta. Akụkọ a dịrị ụtọ nke ukwuu, ruekwa na o rutere mba Amerịka, banyekwa na ntị nke onye isi ndị Prison Fellowship nke mba Amerịka, nke bụ ndị na-eje ozi nye ndị nọ n'ụlọ mkpọrọ. Aha onye isi ha bụ Chuck Colson. O wee jee obodo Brazil ileta ụlọ mkpọrọ a ka o wee jiri anya ya hụ ihe na-eme n'ebe ahụ. N'ime otu n'ime akwụkwọ ndị o dere, Chuck Colson kọrọ akụkọ nke ihe ọ hụrụ nke mere n'ebe ahụ. Ọ sịrị, mgbe m jere ileta Humaita, ahụrụ m iru ọchị n'iru ndị nọ n'ụlọ mkpọrọ a. Nke ka nke, nwoke ahụ gburu ọchụ, onye ji ọtụkwa, onye meghekwara m ọnụ ụzọ ámá ahụ ma kpọbatakwa m. Ebe niile nke m jere, ana m ahụta ndị ikom ndị nọ n'udo. Ahụrụ m ebe obibi dị ọcha, ndị ikom ndị ji obi ha niile alụ ọlụ. Ha jikwara ahịrị akwụkwọ nsọ dị iche iche ndị sitere n'akwụkwọ abụọma nakwa n'akwụkwọ ilu chọọ ahụ ụlọ ha niile mma. Onye na-edugharị m n'ime ebe ahụ kpọrọ m banye n'ime otu n'ime ọnụ ụlọ mkpọrọ ahụ, ebe a nara anọ enye ndị mkpọrọ ntaramahụhụ dị ike n'oge gara aga. Onye na-edugharị m wee sị m, taa naanị otu onye mkpọrọ bụ onye na-ebi n'ime ọnụ ụlọ mkpọrọ a. Dịka anyị rutere n'ọnụ ụzọ nke ọnụ ụlọ mkpọrọ ahụ, o tinyere ọtụkwa n'ime igodo ahụ ma jụọkwa m sị, nna anyị ukwu, obi ọkara gị ịbanye? Kosin wee zaghachi ya sị, nsogbu adịghị ma ọlị. Abanyewo m n'ọtụtụ ụlọ mkpọrọ dị iche iche n'ebe niile n'ụwa niile. Nwokorobịa ahụ wee jiri nwayọọ meghee ibo nke ọnụ ụlọ mkpọrọ ahụ, nke a na-atụ egwu nke ukwuu n'oge gara aga, dịka ebe a nọrọ taa ọtụtụ ndị mkpọrọ ahụhụ, ma oge ụfọdụ gbuokwa ụfọdụ n'ime ha. Ihe m hụkwara n'ebe ahụ bụ onyonyo Jizọs nke ndị ụlọ mkpọrọ ahụ jiri osisi pịa. Onye nọ n'ime
ụlọ mkpọrọ ahụ nke dịkarịsịrị oke egwu n'oge gara aga bụ Jizọs. Dịka ọ gbasara aka ya n'elu obe, onye mkpọrọ ahụ bụ onye na-edugharị m sịrị m ọ bụ ya nọ n'ime ụlọ mkpọrọ a n'ihi anyị niile. Ezi enyi m, Kraịst jere n'obe n'ihi gị. O were ọnọdụ gị. Ọ dịghị uru ọbụla ọ bara nye gị ịga n'iru ịnọ n'ime ụlọ mkpọrọ. Biko, ọ dịghị mgbe ọbụla ị nụrụ banyere mmadụ onye isi zuru oke, onye a tụrụ nga, ma gbagharakwa ya, sịkwa ya laa, ọ sị mba, ọ ga-amasị m ịnọ n'ụlọ nga ebe a gaa n'iru. Anụbeghị m maka nke a. Ngwa ngwa e meghere ọnụ ụzọ ámá nke ụlọ nga, onye mkpọrọ ọbụla onye nọsịrị oge ya na-eme ngwa ngwa ka o site n'ebe ahụ pụọ. Gịnị ga-eme ka ọ masị gị ịga n'iru ịnọgidesi ike n'ime ụlọ nga nke mmehie, ọbụnadị mgbe ị natasịrị mgbaghara? Nke a bụ ya bụ akụkọ nke akwụkwọ ndị Galatia isi 2 malite n'ahịrị nke 11 ruo na nke 21. Gịnị ga-eme ka mmadụ onye ghọrọ onye nke Kraịst na amara nwee agụụ ịlaghachi n'ime ụlọ mkpọrọ ma tinyekwa onwe ya ọzọ n'okpuru nke agbụ, ịgakwa n'iru ibi ndụ nke enweghị ọṅụ, nke jupụtakwara n'ọmụmụ ikpe? Ọtụtụ narị ndị nke Kraịst na-eme nke a. A na-azọpụta ha ma ha na-alaghachikwa n'ime ụlọ mkpọrọ. Ha na-agakwa n'iru ibi ndụ n'ime agbụ nke ha nọrọ n'ime ya n'oge gara aga. Ya mere Pọl sịrị Pita, ihe mere bụ na izipụrụ ozi nke jọgburu onwe ya nye ndị nke Kraịst mgbe ị sịrị aga m alaghachi azụ ibi ndụ m dịka m siri na-ebi ya n'oge gara aga, n'agbanyeghị na atọpụwo m site n'agbụ. Ezi enyi m, emela nke a ka onye nwe m gọzie unu dịka unu na-atụgharị uche n'okwu ndị a niile, dịka unu etinyekwa ya n'ọlụ n'aha Jizọs. Amen. Ekele m gị onye gere anyị ntị n'olu taa. Ekwenyere m na Onyenwe anyị sitewo n'okwu ya wee gọzie gị. Anyị ahụtawo na anyị kwesịrị ibi ndụ n'ime nkwagide na odudo nsọ nke mmụọ nsọ, ịdị na-ekpuchitekwa nke a n'oge niile. Ma ị pụghị ime nke a ma ọ bụrụ na ị nabatabeghị Kraịst dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ọ bụrụkwa na ị chọrọ ime nke ugbu a, ọ ga-amasị m ka ị soro m kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara m mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst, ndị kwere na Kraịst nakwa n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ekele dịrị gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477, ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwa site n'idetara anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.